onye jọkwa registrar kansụl na-ahụ maka ndị ọrụ ịkwụ ọgwụ PCN bụ Maazị Igbariam nabatara ụmụ akwụkwọ dị 111 ndị gụrụ amụma famasi site na Mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu dị n'Igbariam n'ime kansụl ahụ ka anyị sonyere Queen Anibog bụ onye kọrọ anyị na nke a bụ emume ha nke anọ ịnabata ndị gụrụ amụmamụ famasi na Mahadum ahụ. Emma were ọnọdụ na ETF Auditorium ebe onye jigodokwa Vice Chancellor nke Mahadum ahụ Ọkammụta Kate Omenụgha, ndị nkụzi, ụmụ akwụkwọ na ndị nne na nna bịara ya. Anọkwa n'oge ahụ mmadụ 28 bụrụ ndị nwetara asambo n'ogo first class. Kiri ka akụkọ nra n'uju. N'okwu ya, onye ji ọkwa registrar nke otu Pharmacy Council nke Nigeria bụ Maazị Ahmed nke Maazị Anthony Idoko nọchitere anya ya gwara ha dịka ha na-aṅụ iyi wee goro ndị na-akụ ọgwụ ka ha gbaa mbọ hụ na ha na-eme omume otu o si wee kwesị dịka otu PCN degoro n'iwu. Onye jikwa n'ọkwa Dean Faculty of Pharmaceutical Sciences nke Mahadum COOU Igbariam bụ Ọkammụta Theophine Akunne n'okwu nnabata ya kwuru na ndị ahụ gụchagoro akwụkwọ nke afọ 2023 na 2024 nke ndị apịrị aka wee zụọ na Mahadum COOU Igbariam agabigago nkụzi dị iche iche n'afọ 5 gara aga wee gwara ndị ahụtagoro dịka ndị gụrụ akwụkwọ nke ọma n'ụzọ pụrụ iche bụkwara ndị na-eme omume n'ụdị dị mma. Ihe ndị ọzọ dị iche iche emegasịrị n'ọgbakọ ahụ bụ idupụta ndị ahụ gụchagoro akwụkwọ, idokwa ha n'iyi ọlụ, inyekwa ha asambodo na inyekwa ndị merie nke ọma ugwu pụrụ iche. Queen Anibog, akụkọ ụwa ABS.